ebe ọ bụla ị na-eje ị na-akụta ife ị na-eligo n'ezinụlọ gị Chukwu duwe gị. A na-ewetara ụlọ ọgbakọ nke eji wee mara anyị nke bụ ndị ọjọọ na ihe ọjọọ juru n'ala Igbo taa nke mụ onwe m enweghị ike ịkọwa ebe o si ruziele aka ruziele ya ihe dị mma na ihe dị njọ taa kwadelu m ihe ọ na-akọ aghọtara m isi onye ji ego egwukwana mmadụ igbu mmadụ adịghị mma ọbara adasị asị ihe pụtara ya dịka echiche mbụ oke ọchịchọ mgbe nwoke chekatara ihe ndị niile a ọrụ na o chetara onwe ihe ọ ga-echeta gburugburu ụwa niile onweghị ebe a na-ama ha ndị Igbo mmepe obodo niile ọ ndị Igbo ndị ọbụla chọrọ ka abịa mepee ebe ha ọ ndị Igbo ka a na-akpọ Ashim na Abia State and Awumoyokwa West na igwe niile dị n'iche n'iche ma ụgbọ mmiri ma ụgbọelu ọrụ na-enwetaga ụmụ ike gara agba mmiri ndị mụrụ ụmụ nwaanyị 7 ha sị na ha chaghazi ehi na ọ bụ na ịzụ ehi ga-ema nkwara gị ma ọ na-eke ndị Igbo ndị nwere ụbụrụ ndị nwere ike iji ntakịrị ego mepụta nnukwu ego ịghọtara ime ọbịa ọgbanye Igbo na-abanye ebe ọ bụla Igbo na-eburu onye Igbo wara ọsọ obodo anaghị eme ọfụma onweghị ego iji dozie obodo onweghị ego iji na-akpọfe ụmụazị ọvasi nke si n'akụkụ Oasis Agency wee bịa. Ana m asị unu na-ekiri Nke Bụ Eziokwu unu ga-eje wee mụta ife Igbo adụ n'otu jikọọ aka ọnụ udo na ọnụ wee dị n'ime anyị daalụ nụrị nna ekene m unu ọzọ daalụ nụ. Igbo ndị ọma na-ege m ntị ụtụtụ ọma nị ebe ọbụla isi wee nọrọ ana m asị ụtụtụ ọma ana m asị na ọ ga-adịrị anyị niile na mma ma ndị nke nọ na Anambra steeti Enugu steeti Ebonyi steeti Abia steeti Imo steeti mpaghara ọbụla isi wee nọrọ ana m asị ụtụtụ ọma nị. N'ụbọchị nke taa anyị wetara atụmatụ okwu nke bụ eziokwu maka na ile anya n'obodo Igbo ọtụtụ ihe dị iche iche na-emezi n'obodo anyị bụ Igbo ọtụtụ nke dị mma na ọtụtụ nke dị njọ mana oge nke bụ eziokwu ka a ga-anọ wee ka ị ga-anọ mata ihe ndị a niile matakwa nke dị njọ matakwa nke dị mma nke bụ eziokwu ka ị ga-esi na matazie nke bụ eziokwu. Ọ bụkwani Oasis Agency wepụtara ọmarịcha atụmatụ a na mbụ dịka m kwuru ụtụtụ ọma nị afọ m bụ nwaada ndị Igbo nke a na-akpọ Princess Ifeoma Nwosuchukwu. N'ụbọchị taa enwere m ndị mụ na ha nọ ebe a enwere odokwu nwoke na nke ga-etinyere anyị ọnụ maka na atụmatụ nke anyị ji taa ka ụnọ n'olu ha site n'akụkụ aka nne m achọrọ ka unu lezie anya ka unu fụ odogwu nwoke na ilegodi anya etu o si wee kwado ị ga-ama na onye eji eje mba n'ala Igbo. Ngwa nwanna m nwoke ngwa kọwara anyị kọwakwara ndị ọma na-ege gị na-enene gị ma na-ege gị ntị onye ebe. ndị be anyị ekele m unu asị m ya dịkwara unu na mma ụmụnne anyị ndị nwoke na ụmụnne anyị ndị nwaanyị ndị na-anụ olu ma ndị nọ n'ụlọ ma ndị na-anọghị n'ụlọ asị m udo dịkwara unu. Onye unu na-anụ olu ya n'oge awa dịka mgbe a bụ nwa amadi High Chief Stanley Obinna Nwachukwu nwa Chinemere nke mbụ site na Ụmụawalọcha Ụmụahịa Abia steeti asị m udo dịrị unu. Maazị Stanley anyị na-asị gị nnọọ ọ ga-adịrị gị na mma. Ngwa onye nke Igbo bụkwa onye ụkọchukwu onye Chineke ji arụ ọrụ ụkọchukwu nnọọ ka ị bịara n'ọgbakọ anyị nke taa ọ ga-adịrị gị na mma. Ngwa gwazie anyị ma gwakwa ndị Igbo ndị na-enene gị onyinye. Anglican Church ebe dị na Dallas of Lagos West ebe a ka nọ na-ejozi Chineke zikasị ụmụnne m unu anụgo ndị ha bụ kịta nke bụ eziokwu na-ewetara anyị ofu atụmatụ nke na-enye anyị nsogbu n'ala Igbo maka na anyị bịa n'ala Igbo na ị ga-achọpụta na alụmdi na nwunye kịta bụzi ego
ọ pụtara na onye na-ejighị ego agaghị alụ nwaanyị? Ihe nke a pụtara bụ na anyị na-ahapụzi ihe ejiri mara ndị nne na nna anyị ha mgbe gboo. Ha ga-alụ nwaanyị, na-akọ ugbo, na-arụ ụmụ ọrụ aka dị iche iche, lụọ nwunye ha na nwunye ha ga-ebiri zụọ ụmụ ha n'udo, ma ego ọ dị ma nri ọ dị, ịfụ na aṅụrị ga-anọ n'ezinụlọ. Mana ugbu a ihe anyị na-afụzi na alụmdi na nwunye nke kịta ọ bụghọzi ihe ekwuru ka anyị na-afụ. N'oge nke bụ eziokwu ka anyị ga-anọ mata ihe kpatara nke a. Ebe a ka anyị ga-anọkwa mata etu anyị ga-esi mee ihe anyị nwere ike atụmatụ anyị ga-atụpụta ka anyị wee kwụsị ihe dị otu a, maka na dịka m si wee chọpụta, ọ na-emebizi ọtụtụ alụmdi na nwunye, na-ebutere ụmụ Igbo afọ ọjọọ. N'oge tata, n'ụbọchị taa, site n'aka nri m Maazị Stanley Odogwu Nweke, achọrọ m ka anyị gee ya ntị ka anyị mara ihe ọ ga-ekwu maka ihe dị otu a. Ngwa Stanley, ka anyị n'onu gị n'ụbọchị taa gbasara alụmdi na nwunye ewere gbakwasa n'ego, ka anyị mara onye na-ejighị ego ọ ga-alụkwa nwaanyị. Ndewo nwada, okwu gị kwụ ọtọ. A sị na ọtụtụ okwu adịghị n'ụka mgbede. Ka m bido kere na ebe i kwuru okwu si n'oge gara aga a na-ebikọ n'ọnọdụ ịhụnanya na-achị, mana ile anya n'oge ugbu a ị ga-ahụ na ụmụ nwoke a na-elekọtazi ndị nwunye ha anya nke ọma. Ha na-elekọtazi nwunye ha anya nke ọma. Ha pụọ na-eji ha emebishie ego, mebishie akpọrọ nwee nwaanyị ọzọ edosara ala eji. Ugbu a ọ na-emezi, ha gara agazi eretiara nwaanyị ọzọ ụlọ, dozie ebe ahụ, lenye ya ihe ọbụla ọ chọrọ. Alụhụ nwunye ha jụọ ha na a chọrọ ego ka ha were zụrụ pantị, ọ zụrụkwa ụmụ ihe mekọp ụmụ agbọghọ lai, ha sị ọ dịghị ego ha ji. Ọ dịghị mma ime otu ahụ. Iledi ezi nwunye gị ka ọ ga-agbawa akwụna akwụna, ka ị na-edi ezi ya ka ọ gaa chọwa ụmụ nwoke ndị gị inye ya ego. So ile anya onwe otu alụmalụ nke ugbu a si adaba, maka ụmụ nwoke ala eme ọfụma, na-agbanyekwegịrị ụmụ nwaanyị anya dị ha nwam, anya na-acha ha koke, ha na-ọgafụ na-etu ebe ha ga-egafụ ego, nye niile wee ego ugbu a. Bọtụ ya ana m ebule m ha ma ego adịghị, nwunye gị agaghị dị ọfụma ka ibi ya si ede. Ma ego adịghị, ọ fụọ n'ụzọ hụ ka ibi ya yi uwe ndị dị mma, tee ihe niile a na-ete dị nnọọ nke ndị bekee kpọrọ presentable. Ya wafụ nga ahụ ga-ehụ ya emewe oyi ya dị ka ma di ya ọ na-eleta ya anya ọfụma. Ya bụrụ na udo adịghị n'ụlọ, maka na di ya a na-eme ihe o kwesịrị ime dịka nwoke. So ana m akwadokwa ụmụ nwaanyị ugbu a, these days, ana m akwado ụmụ nwaanyị ha wee anya, mepee anya, hụ na di ha standard out like a real man. Ndewo. Nnọọ Maazị Stanley, anyị anụgo ihe ikwu, atụmatụ gị dịkwa mma. Ngwa ka anyị nụzie olu gị, onye ụkọchukwu anyị. Ngwa gwa anyị ihe i chere maka ụdịrị ọnọdụ a anyị fụrụ onwe anyị na Igbo. Thank you, my sister. Dịka ihe a si wee bụrụ na o kwere onye ọbụla nghọta na ihe gbasara alụmdi na nwunye si na akwụkwọ nsọ wee bido, dịka esi wee gbuo ya na Genesis isi nke abụọ malite na ịgụ amaokwu nke 14. Ọ sị na nwoke ga-ahapụ nne ya na nna ya, chekwuru nwunye ya, ka ya na ya biri, and ha nwee bi maka udo, maka ọmụmụ, maka ịhụnanya. O nweghị oge ego ji wee bata n'ime, mana ihe ha na-amụ today, ndị n'ụlọ nsọ Chineke ọ bụ ebe a na-ekpe ikpe, mana ndị si n'ụlọ nsọ ma ndị si n'obodo a na-ekpe ikpe ego mere nke ego mere no kwesịrị ibi Chineke kwuru. Even ọ mere gbadakwuo ije na Ecclesiastes chapter 4 verse 9, o kwuru that ihe alụmdi na nwunye otu ihe ndị oyibo kpọrọ to complement each other. Ọ bụrụ ma nwoke daba, nwaanyị ejigide ya, ọma nwaanyị daba, nwoke akpalite ya. Onweghị mgbe Baịbụl ji wee sị that load niile ga-anọ n'isi nwoke. Ọ bụrụ ma lụọ pụtara ihe ga na-aga otu esi wee chọọ ya. Ihe a na-ahụ na abụghị ihe o kwesịrị ịbụ due to the love of money. Ọ bụrụ ma ilezi anya ịba anyị ma even in 1 Peter chapter 4 verse 8, Bible na-ekwu that let love rule, ka ịhụnanya wee chi ya. Ọ bụrụ ma a family ọbụla nọ ọ bụrụ ego
ego ihe adịghị aga aga dị onwe ihe ọla nwere ike gara particular place ịda na-alụ ọgụ a na-akọ okwu ọ bụrụ ma nwaanyị mara ihe o ji wee bịa di nwoke amara ihe o ji wee bịa ruru nwunye ya the little ole ọla ha nwetara ịnọ ga-ehepụ ha hazụ ụmụ ha ọ mee wọchị oge nna nna anyị ha na achị but that time na-eruru their family we found out that even all these farm produce they are doing and not to talk of today anyị mana na enwekwara ụzọ ọzọ dị iche iche enwere ike iji wee na-enweta uru ego so ọ nwaanyị amaghị Chineke onye ego ga na-esere ya na di okwu kwa mgbe and ihe dị otu adịrọ mma. Anụgo m ihe iburu atụmatụ nke ịtụpụtara ndị ọma na-ege m ntị dịka onye ụkọchukwu si wee gwa anyị na onye ji Chineke ji ihe niile na alụmdi na nwunye ọbụla ha jiri Chineke wee hiri isi ma ego ọ dị ma ego adịghị na-enweghị ihe nke ha ga-abụrụ ha. Mgbe unu nwa bụ ndị na-ege anyị ntị ma na-ekiri anyị unu egego ihe nwa odogwu Stanley kwuru gee ihe onye ụkọ kwuru n'ime onwe gị. Kedu nke ị na-ekwu? Kedu ị na-ekwu na ego ga-achịrị alụmdi na nwunye ka ị ga-ekwu na Chineke ga na-achị alụmdi na nwunye? Ụmụnne ndị na mba ofesi anyị ahapụkwa ha ụnụ n'oge a ụnụ sonyekwara n'ihe anyị na-eme mpaghara ọbụla ị nọ. Ana m asị ka udo dịrị ụnụ, udo nke Chineke chi ya na ezinụlọ gị. Ngwa n'oge dị nke a anyị ga-eje ma chigatakwa ka anyị wee matazie atụmatụ anyị ga-eweta iji wee kwụsị ihe ọjọọ dị otu a. Ekene debara ụnụ. Igbo ndị ọma na-ege anyị ntị, anyị echigatago dịka m gwara ụnụ na mbụ n'afọ mbụ nwaada Igbo a na-akpọ Princess Ifeoma Nwosuchukwu gwakwazi ụnụ na mbụ si na ọgbakọ nke a bụ nke bụ eziokwu. Gwakwa ụnụ na atụmatụ okwu nke anyị ji wee bịa bụ atụmatụ okwu ihe mere na ego na-achịzi alụmdi na nwunye n'ala Igbo, nke pụtara na di na nwunye lụcha di na nwunye ọ gaghị ete aka agba alụkwaghịm. Anyị echigatago iwetara ụnụ ihe ndị oyibo na-akpọ solution, atụmatụ nke anyị nwere ike itinye n'ezinụlọ ka o wee nyere alụmdi na nwunye anyị aka, ka anyị ghara ị na-emezi bute ego ụzọ, ghara ị na-emezi alụ ọta echi agbasasịa. N'aka nri m anyị ga-anụ ihe nwaodogwu bụ Stanley ya gwa anyị maka atụmatụ a, ihe anyị ga-eme ka di na nwunye ghara ịgbakwasazị ụkwụ n'ego kama ka ọ bụrụ na Chukwu. Nwaodogwu Stanley, mgbagwa anyị ihe ị chere anyị ga-eme ka ọnọdụ a wee kwụsị. Ndị ọma na-ege anyị ntị, ndewo. Dịka nwaada kwuru, atụmatụ a ga-etinye ka ihe wee gaa nke ọma n'ezinụlọ alụmalụ di na nwaanyị. Ọ bụ eziokwu na mbụ nwoke ga-akwụrụ ọchịm kwụrụ ụzọ ihe eji nwoke eme ma ijighị ego ma ịkwadobeghị ọfụma agaghị gị ịlụ nwaanyị, maka na onye na-ejighị ego a na-eri ofe Owere. Dịka onye ụkọchukwu kwuru, ọ sị site na mbụ nwaanyị na-ahapụ ikwu ya, hapụ ibi ya, hapụ nne ya, hapụ nne ya, wee bịakwute nwoke bịa raparị ya ahụ ha ghọọ ofu. Ka ngwa mmekpe ka unu mara, oge ahụ nwaanyị a hapụrụ ihe niile bịakwute gị, ọ ghọọla your responsibility dịka ndị oyibo okwu. Ị gaghị ebe bịa gwa ya ị garacha gị bata ga-esi ya ahịa adịghị ijighị ego ebe gị nye ya 1000 naira gwakwa ya ụdị ofe ọ gị shiri gị lee otu 1000 naira ga-esi ahụ o mekwere gị stew lelu 1000 naira ọ bịara ụwa ahụhụ. Ọ dịghị mma ma ijighị ego ma ịkwadoghị akwado alụla nwaanyị, zuo ihe eji nwoke eme before gị lụọ nwaanyị, maka na ịlụọ nwaanyị ị nwere responsibility, ị ga-eteke care of nwaanyị gị, mee ya ka ọ dị ka ibe ya. Nke a bụ ihe nwere ike. Ndewo. Ekele na gị Maazị Stanley, atụmatụ gị dị mma, maka anyị gekwa onye ụkọchukwu ntị ka anyị mara atụmatụ ọ ga-ewepụtara anyị. Ndị nwaanyị mere ihe m chọrọ ka m ntị ihe anyị na-ekwukọta bụ na ego si na Chineke, and onweghị onye ga-akpachapụ anya si na ọ gaghị enwe ego, kama na anyị dabere na Chineke. Onwe ka ata ka Chineke ara anyị provide ihe anyị ga-eri. Mana ihe a na-ekwu n'ụmụ nwaanyị ndị anyị na-ekwukwu ya, ha chọrọ ya millions, ha chọrọ ịgba ha ọma ji
ha chọrọ ịgba assorted cars, which is not possible. Before you could know it, abido emewe so mpụ dị iche iche. So ihe na-ekwu ka onye ọbata bere na Chineke na-ekpere Chineke tụkwasị Chineke anya, ihe niile ga-adị mma otu esi wee chọọ ya. Ama m ọ ga-adị mma. Onye ụkọchukwu ekene na gị. Ndị ọma na-ege ntị na nchịkọta okwu m dịka unu na-enene mmadụ na-aba anyị nwere n'ọgbakọ nke taa n'ụbọchị taa. Unu egetekwana ihe nwa odogwu Stanley kwuru na onye na-enweghị ego adịghị ofe Owere. Getekwa ihe onye ụkọchukwu kwuru wee sị na onye ji Chineke ji ihe kacha ihe niile. Na nchịkọta okwu wee na-ayọ Igbo bụ Igbo ebe ụnọ anọ na ọ kachasị nne na nna tupu idupu nwata gị nwaanyị ka ọ gaa na di. Ọ ka mma na ịkọwara ya ihe ọ na-eje di ya efu. Maka na marriage ndị oyibo kpọrọ for better for worse, ma na ndụ ma n'ọnwụ, ma ọ dị mma ma ọ dị njọ, marriage alụmdi na nwunye ga-kwesịrị ịtọ ụtọ. Na nchịkọta okwu m wee na-asị ka gị nwa bụ nwata nwoke jere ịlụ nwaanyị gbaa mbọ yọọ Chukwu amara ka onye gị ihe ị ga-eji wee n'ezie ezinụlọ gị anya. Gị nwa bụ nwata nwaanyị a na-alụ alụ, ị matakwa na gị nwa bụ nwata nwaanyị ketere oke na alụmdi na nwunye. Ọ bụghị sọ na ị mụrụ nwa, ị ga-enwe ihe dị iche iche ị ga-eji wee na-enyere di gị aka. Ka agwa anyị na-afụ eji akọ ndị Igbo ọnụ. Igbo bụ nnukwu obodo, ekwesịghị iji ụmụ agwa wee na-amara anyị. Ya bụ ka ị gbaa mbọ fụ na marriage bụ alụmdi na nwunye bara n'ime ya, na ijikọrọ aka wuti di gị, jikọọ aka gị na nwunye gị, jikọọ aka fụ na marriage na-aga. Ma ego ọ dị, ego bụ ụnụ n'aka, ụnụ na-abụ gbuo ikpere n'ala ma yọọ Chineke ka onye ụnụ ego. Maka na onye ji Chineke ji ihe niile. Ana m ekene ụnụ Igbo bụ Igbo na-ekiri anyị. Ama na atụmatụ anyị wetara ụnụ n'ụbọchị nke taa bụ atụmatụ nke dị ụnụ oke mkpa. Dịka ọ dị ụnụ oke mkpa, achọrọ m ka anyị niile tinye aka tinye ụkwụ wee fụ na atụmatụ a bụ ihe nke ewepụtara jisie ya ike n'ala Igbo. Maka na ego bụ Chukwu na-enye. Dịka Chukwu na-enye ego, tụkwasị obi na Chineke. Ịtụkwasị obi na Chineke, ego ị ga-eji zụọ ụmụ o nyere gị agaghị akọ gị. Ekene m ụnụ ka ụnụ bụ ndị gere onu anyị ma kirie anyị n'ụtụtụ anụnwa. Ka ọ dịrị ụnụ niile na mma. Udo dịrị ụnụ n'aha onye nwe anyị. Igbo bụ Igbo ekene m ụnụ. Ebe ọ bụla ị na-eje, ị na-akụta ife ị na-eligo n'ezinụlọ gị, Chukwu duwe gị. A na-ewetara ụnụ ọgbakọ nke eji wee mara anyị, nke bụ eziokwu. Ndị ọjọọ na ihe ọjọọ dị n'ala Igbo taa, nke mụ onwe m enweghị ike ịkọwa ebe o si. Ruziele aka, ruziele ya ihe dị mma na ihe dị njọ. Taa kwadelu m ihe ọ na-akọ, aghọtara m isi onye ji ego adịbendị ebukwana mmadụ igbu mmadụ adịghị mma ọbara adasị asị. Ihe kpọtara ya dịka echiche mbụ oke ọchịchọ. Mgbe nwoke chekatara ihe ndị niile a, ọrụ na o cheta onweghị ihe ọ ga-echeta. Gburugburu ụwa niile onweghị ebe a na-ama ha ndị Igbo. Mmepe obodo niile ọ ndị Igbo. Ndị ọbụla chọrọ ka abịa mepee ebe ha ọ ndị Igbo ka a na-akpọ. Ashim na Abia State and Awumoyokwa West. Na igwe niile dị n'iche n'iche, ma ụgbọ mmiri ma ụgbọ elu. Ọrụ na-enwetaga ụmụ ike gara agba mmiri ndị mụrụ ụmụ nwaanyị 7 ha sị na ha chọrọ azụ ehi. Na ọ bụ na ịzụ ehi na ịma nkwara gị ma ọ na-eke. Ndị Igbo ndị nwere ụbụrụ, ndị nwere ike iji ntakịrị ego mepụta nnukwu ego. Ịghọtago ime ọfịa ọkwa n'Igbo, ọkwa Igbo na-abanye ya. Ebe ọ bụ na Igbo na-eburu onye Igbo gbara ọsọ. Obodo anaghị eme ọfụma. Onweghị ego iji dozie obodo. Onweghị ego iji na-akpọfe ụmụazị ọvasi. Nke si n'akụkụ Oasis Agency wee bịa. Ana m asị unu na-ekiri Nke Bu Ezi Okwu. Unu ga-eje wee mụta ife. Igbo adịbụrụ n'otu, jikọọ aka ọnụ, udo na ọnụ wee dị n'ime anyị. Daalụ nụrụ nne, ekene m unu ọzọ.